na ị bụ nwoke chọrọ ịnụ nwaanyị wee chọta nwaanyị ị ga-anụ, nwanne gị nwaanyị wee sị gị anọ ya na this girl na-akwụgharịkwa, na this girl na-eko ikpa, mana o nwere evidence, ị ga-ebelieve ya? Asị nwoke, kedu ife ị ga-eme? Mana ka m jụọ gị, nwaanyị ịkpọtala ị ga-anụ, ụmụnne gị ụmụ nwaanyị na-abụ wee sị that na fa like akwa no this girl, ị jụọ fa reason, fa sị gị na ọ na-akwụgharị, na ọ bụrụ mmadụ. Mana ị love this girl, ihe gefe ntị ka ịma ngefe ntị. Ọ dụli mma ige ụmụnne gị ndị nwaanyị ntị when it comes to your marriage, ka ọ nọdụrụ mma. Hey, o nwere ụfọdụ mistake ụmụ nwoke na-eme. That girl ijele ịnụ taa, ifili that n'ozugo go cha ọfụma ịnọ as nwanyị. Nwanne gị nwaanyị anya na ya dụnụlụ m nke tọrọ ya nụ, kedu ife o ji wee kee ya mma? Maka na nwanne gị, maka na ịma ebe ọnọdụ, right? Because of that, o nwere say, but ị nwere respect for that thing ịfụlụ n'ụzọ ịmara ebe a nọ wee zụ, ịmara etu o si behave. You can listen to her, but ịmange nwanne gị nwaanyị gị na ya ṅụrụ ofu ala ntị. Your sisters is like your mother. Yes, your sisters can protect you with everything. Nwanne gị nwaanyị ama mfụ ife ga-abalị gị si ga-ejene, ọma mmie, ọma mfụ nwaanyị aka ya kwụ ọtọ na-akpa agwa ọfụma si ga-ejene, ọma mmie. Eziokwu na fa na-enwe some jealousy, common, this, that. But gegodo ntị first. Megodo investigation first. Listen first. That is what is important. N'igelie ntị. Negodi listening ear ka ịmalife afọ ọ ga-akọ. Ọ bụrụ na o nwee meaning na ntị gị, you look into it. This guy anyị kọrọ akụkọ ya na nwanne ya nwaanyị agwala ya sị, don't go, ọjụ. But o butela anyị the story. Gịnị wee mezie ife ahụ nwanne ya nwaanyị kwuru ife melụnụ, mana nwanne ya nwaanyị erula oge ikwu okwu, ọ imeke choice na marriage, ọ itinye ọnụ na marriage because na nwoke ka ọ bụ, maybe ọ tọrọ ya. Gịnị wee mezikwanụ? I am sorry to say, but this is the fact. Gee ụmụ nwanne gị nwaanyị ntị, gefe ntị sometimes. Ọ bụgodu na ị chọrọ use okwu fe, listen. After your father, gị gwa ka ha na-afụ anya, gị gwa ka ha na-look up to. They can never see gị mee ihe dị otu na ọ dị otu na ọ dị otu. Mgbe ọbụla ha ji wee maa ife ọnụ, o nwelili ife dunia. So nwanne gị nwaanyị nwere right ịsị gị, oke onye ka ị ga-anụ, ọ dịkwa mma, oke onye ka ị ga-anụ, na nnekwe ka o si do, na nnekwe ka o si do. Just listen. Eke ọgwụrụ. Anyway, left for you if you want. You don't want. Melu na ịbụ nwoke na ịbụ nwoke na-eje. After all, ụfọdụ adịghị egedi nwunye fe ntị ya fọzalụ nwanne fe nwaanyị just because na fa bụ nwaanyị. At the end of the day, ọkwa n'utu nwaanyị ahụ ma ọ na awọ nwaanyị awara awa ka o si wee mepụta isi o na-akọ oyili. Ndị be anyị, daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.